Okoshishan hala Numa kam Ejito Evni hitem dise Get in Imo State Dikanye jeje mbalala o Wokoma dimma Olawala Sir John Nwannevu Webike Nnanyi alala o Ezinna bye bye Anyi ka woki memesia o Webike Ezinnanyi Kemesia Ezinna bye bye Anyi ka woki memesia o Okwana asanye okuku Papa gebu yebu Ogeku nkewe shoku Owi heji mara Papa nye Dikoma dimma Olawala Ibiana la dimma Papa nekwe shoku Onanga asokwu anya Yewe shoku Papa gebu yebu Dikoma dimma Olawala Sir John Nwannevu Echendu Anyi na siki Bye bye Dikoma dimma Olawala Honorable Ambassador Sunday Dike Ebelem akwa papa anyi Onye hapuworo wa La Ezinna bye bye Papa gije gị nkọma o Amụrụ papa anyị na 10th of July 1908 Ezinna bye bye na ụmụaka m Ezido Ezinihite Mbaise n'Imo State ya hapụ ụwa na 2023 lapụrụ Chineke kerie papa ka emesịa adios papa papa lụrụ Ezinne nwanyị ọma larala let Ezinne Mrs. Nsomma Teresa Nwannevu nwanyị di gbawara ite mama gị na papa ga-anụ n'iru na-eji ike n'aka onye kachasị ihe niile elu amen. Ezinna bye bye anyị ga-ahụ gị memesia o otu a usoro olili papa ga-esi adị a ga-amụrụ papa anya abalị na 27th of December elie ya na 28th of December 2023 a ga-efuru ahụ papa na ala dị mma mọchụarị Owerri laa n'ụlọ ya n'ụmụaka m Ezido Ezinihite Mbaise Imo State Nigeria ma ọ kụọ 9 AM nke ụtụtụ a ga-edoro papa church service n'ụmụaka m town hall ebe chere papa ụka a ga-eli papa n'ezi ya lakwuru onye kerieni papa gị ije gị nke ọma o ka emesịa ụmụ ga-ebele ụmụ ga-etiele a na-asị gị Ezinna anyị ka emesịa o Mr. Linus Nwannevu dede dimanu Dikoma lala nna anyị Olawala onye na uche ya dime kedu maka lọlọ gị Mrs. Choma Nwannevu Karamanu ọwọnwụ Mrs. Ngozi Nwannevu Adukwu gị na famili gị karama Mr. Obinna nne m dede dimanu papa kwọlụ ugo ji ọnwụ ọlala kedu maka nwanyị gị Mrs. Chidimma Nwannevu dimanu gị na ezinụlọ gị papa lala Ezinna bye bye anyị ga-ahụ gị memesia o Mr. Ugochukwu Nwannevu Karama
nwoke ọma lala ọlala. Kedu maka nwanyị ọma gị Mrs. Joy Nwannevu, gị na ezinụlọ gị Dimenu ọwa ọnwụ. Mr. Okechukwu Nwannevu, Great Emperor, gịla ala ụlọ gị nwanyị ọma mara mma o. Mrs. Obianuju Nwannevu, gị na famili gị Dimenu ọwa ọnwụ. Kedu maka Mrs. Chinyere Anyanwụ Nyi Nwannevu, Ada Mbaise, gị na ezinụlọ gị Dimenu papa lala. Mr. Jesse Nwannevu Dede Karama, gị na nwanyị ọma gị Mrs. Charity Nwannevu, na ezinụlọ gị Dimenu papa lala. Dede m, onye nwere gị nwere ihe, onye dịka gị lele ụwale ya kọla m. Dede onye nwere gị nwere mmadụ. Dede Dime o ọwa ọnwụ. Mr. Clifford Nwannevu, Bossman, gị na nwanyị ọma gị Mrs. Kelechi Nwannevu, gị na ezinụlọ gị Karama papa lala. Mrs. Teli Ifenkwu, nwanyị ọma Karama, ezinna lala nwoke ọma lala ọlawala. Defense Headquarter Abuja, gị na ezinụlọ gị Dime ọwa ọnwụ. Mrs. Cordelia Ajunga, Defense Headquarters Abuja, gị na ezinụlọ gị Karama. Chief Comrade Agbamoro, ezinna lala o dịka omelile nwoke ọma lala dịka ọma lala ọlawala. Sungu enyi Mbaise, Dede Dime nna ya ejeje mba lala. Oshimiri nne m ka akwala Dime anụ. Oshimiri Dr. Sir ADI, President Damen and Grace Group Limited, Nwafọ Ụmụọwa Olu, Imo State. Dede Dime. Mr. Nnamdi Mark, the Royal Mark, Eziogo Dime. Ndị ọgọ niile, ndị ejito niile, ndị o mekọtara Dimenu papa lala ọwa ọnwụ. Papa anyị na-asị gị ka ije gị nke ọma o, ka emesi ya. Unu Dime Karamanụ, ezinna lala nwoke ọma lawala. Unu Dimenu ọwa akwabara ọnwụ ọwa ọnwụ. Ana m asị ezinụlọ Nwannevu niile, ọ nọ n'ụlọ na ọ nọ n'ụzọ ije. Dimenu papa gbalọsịa ludo. Mụnwa bụ Honorable Ambassador Sunday Dike, ezi nwa amụrụ n'amaka m Egbere Mmiri Echido, nke nọ n'Ezinihite Mbaise n'Imo Steeti. Echefughị m injinia m, Injinia Emma Onyema, Wonder Sound City Studio, nke nọ na Lowe. Papa gị ije gị nke ọma, ga-emesi ya. Nwoke ọma lawala o. Bye bye, bye bye, bye bye. Papa, may your gentle soul rest in perfect peace. Amen.